ebe a nọ n'ụwa Chineke nke Chimo nke ikpeazụ ka m na-agwa gị, nwoke Jos nọdụzie na mpempe na-ekwegodo oyoyo na-agba zamzam. Nwanne m kpọọ gị ngwago adịta wiyo n'obodo bezdo na onye ahụ o si adịrụ mụ na gị na nwanne na-amụzi amụ ị bịara akwụkwọ ọfọ ọkwa m na-agwa gị ya stedi na mgbe ọbụla nganga Igbo tinyelu ga-alụ ị ga-ekwetegodi na ọ na-eme na nwanne ị ga-eche ka aka ọla iko o si adị stedi hie anyị na-anọ wee na-eme gị obi ụtọ banye mkpọfe banye ife niile ngị nwa na like godi steady doings. Nga gị gbere n'esho na Hot 93.3 FM nwiyo n'obodo nwanne onye osi wee dịgodi na mụnwa ga-ebidogodi based on onye bụ ụzọ wee bịa ụka ọkwa mkpọ gị ngwago mana ọ nwere ka o si wee dị asa Jos nọdụkwa within the building na-agbachalụ 1 or 2 based on ka o zuo ezuo wee tibatakwa die ọtago based on olukwa that time anyị zuo ezuo anyị eburuzie ọrụ full time wee na-akụ gị ya na-apịa otio na ahụ ngwasị ala ike mana ka o sigodi dị na mụ anọgodi n'isi oche wee na-akụ gị oti nwanne ị ga-ala ike ya na ka ị da-anụ ife ị da-afụzi ụzọ ị na-anụ ụdị ya egwu ndị obodo nganga ụmụ Igbo nganga ndị obodo nwanne ka m gwa gị stedi mana m na-agwa gị ahịa asị ezigbo onye obodo asị nwiyo nwanne adịla m azọ nwiyo for nothing nwanne anyị ebughị ụzọ kụọ na east na nwanne ilu ọpụ iwe ka tie nwiyo agwa gị ka o si adị na nwanne ịbanyekwa besdem by fege banye awada ebe ọ bụ na itinyela ala isigodi ebanye Old Market Road banye Ọchanja nwiyo n'obodo nwanne anyị emesasịgodi ya na anyị ga-ekwe ka aka ọlụ gị otu to the world iyi obi iyi ọkwa mkpọ gị mgbago ọya ka anyị ji wee nọdụ ihe na-eme gị obi ụtọ na-eme gị ole anyị si ala nga gị gbere n'esho na Hot 93.3 FM nwanne maka isi eme ya Tuesday, Thursday na Saturday anyị na-anọ ihe na-emegodi gị obi ụtọ based on Tuesday anyị apịa gị osi pịa gị orenta apịa gị oti gwa gị ka o si adị n'ime ogbe Thursday anyị ebubatakwalụ gị n'ilu ọrụ ịghọtago gbuwalụ gị ife niile na-eme n'ebe niile ma ndị na-ekwugheli ma ndị na-ele ọgwụ ma ndị na-asị asị ma ndị na-ekwu eziokwu na-eluzie Saturday a na-ebubatazie gị narị na based on ebe anyị na-ana eme gị obi ụtọ nke ikpeazụ chetakwa na Saturday bụ mgbe gị nwa bụ nwa afọ Igbo fili na ịmụ ife eji Igbo eme fili na ime nwere ife dị n'Igbo ngwa gị tinye alụghị ọbụla egwu nne na-agbalụ nwa taa agba ịsọ mkpọ gị ngwago ọbụla ọkwa ife a na-achị akwa n'ukwu na-eme mkpọtụ na abụ m onye Igbo abụ m asụ Igbo nwanne ịbụ na ịma asụ Igbo na ị na-eme ife dị n'Igbo itinye alụ n'ogbe na nwanne ịbata hie mụ na ga-ebulie 50-50 bombo na ya mala emeli nwere ibi ọ bụrụ na ị mbụzi nwa afọ Igbo na ngị nwa menwere ife dị n'Igbo nwanne kuluzie daa na mụ akpapụtala something mana ọ bụrụ na ịwụọ aka based on na mụ ajụ gị something ịghọtago nsị gị meelụ m ka o si dị mee nke a mee nke ịwụọ aka nwanne mmago na mmụ anyị a na ebe anụ awụnye elu gị 32 ma ochie a ga-ezigbo ochie ọkwa mkpọ gị gwago ihe obi iyo nna nwanne m nwa na-egbuchala ụmụ Igbo niile nwanne ebe ọ bụ na ị nọ na Saturday lugokwa mgbe anyị ji akpọfe onwe anyị based on ịtụ ndụ mmanụ nwanne m kpọọ gị ngwago nke a dịkwa ezigbote mkpa nwanne owu anyị bịakwa bụ ofu mbịa ka a bịara ya based on na ịchekarị ọka gị njọ ị ga-ebugodo ụzọ nwanne ịgba zagazaga na nwanne ịkpapụta something na osie ịnọdụ a na-esisi ịtụọ aka something atọgbuolu gị efe point ya nke a gbara agba ịtụọ aka atọgbuolu gị ya maka na onye dị ndụ na-eli ife ọkpata onye dị ndụ ga-agba nkwa mbọ echi ọkwa mkpọ gị ngwago mana ịnọdụ na-adọ ga-awụla Paradise si ka ya na-elile ego ya Chimo nwanne imegide ya afie n'ilu ọnụ ụzọ n'igwe sef ka ya nọ na-aga olu gị ifu gị imere onwe gị ọkwa mkpọ gị ngwago mana ịmazụkwa na imecha ihe niile a ma Paradise ma ndị niile ị ga-elesi obi akpọ n'ụwa gị nwere ga-ejekwa n'igwe ọkwa mkpọ gị ngwago iyo nwanne abịakwa m ụka mgbede based on na m abịala izu ozi ọma mana mkpọfe mbịa ngwa gị ka o si adị bunye gị uche bunye gị oti nwanne taa something today na taa Saturday nwanne itinye alụ n'ogbe irie ife ọbịa m n'isi nwanne ka m gbapụ ya ọsọ based on na onye ala na schedule ya dị tight ọka mkpọ gị ngwa anyị baziri ala ndị ọka Jos konko saka nwa Jos na-ekolo onwe m n'elu ụwa nwiyo n'obodo iyo
nwanne maka isi eme ya na Bezdon Ira Museum ga-abịa kọkọbalụ gị ka o si adị. Ife ị ga-emelụ m na bụ na ngwa ga-adọnye ilu n'ogbe. Ịdọnye ilu hie njụọ gị one or two gbasara asụsụ na omenala Igbo. Nwanne ime nwe ya just kụpụzielu m ife m ga-emelụ gị na just ime nwe ya tụpụzielu ndị mmụọ ọkpụkpụ tụpụzielu nkịta ọkpụkpụ ịmalụzie ife ya na ndị mmụọ ga-eme ọkwa mkpọ gị ngwago. Mana ọ nwee ife anyị ga-eru izi ngodi ị ga-azakwa something mana ọ nwee ife nna gị akpa today Bezdon na-abịa na wedding na anụnwa abịa na wedding ọtụtụ ndị mmadụ ewelu gift dị iche iche wee bịa wedding. Ụfọdụ ewele brown envelope, ụfọdụ ewele white envelope, ụfọdụ bịa gbalie ego 20 naira 50 naira fonye na envelope welu super glue machie ngwa jidezie envelope esi na envelope nke a dị heavy na ọ na-anyị alụ. Onwezie ka isi wee tọpee ya enwere ike ịgụkọ ego niile mmadụ gbali 10 naira 20 naira tinye enwere ike mie elu na 1000 naira mana enwere ike ofu ga-ema na-etinye elu gị cheki ga-adoli account balance gị ma nke ọ na-abụ ala atọ ọdọ na ọda gbim ọbịa gị na ala ojezuo oge ala ekweta na ọ na-eme. So ya ka one guy man over the Christmas period bi invitation card ya wee sị na entry eji wee kwe ka ịbata hall ebe ọ na-eme wedding bụ na ị ga-edisclose ihe iji binye iji wee bịara ya wedding. Ọ bụ na envelope ka iji tọpee ya igwe ego one dị na the envelope. Ọ bụ na gift ka ibu wee bịa maka ndị a na-abụ ha nwere ike eje gote spoon mkpụrụ na-abịa were rapa machie ya nwere ike channel something nwere ike channel precious gift ma diamond ka onye akechi maga amana na spoon mana gift bụkwa gift sha mana ịmago na men na onwe ndị na-enwe different orientation onye pụta ọsị ordinary gift ka iji wee bịa alụ ngwa dị niile eke ife niile mmeelụ gị na ndụ ama m how many times m binye ego ama m nke mme nke ama m nke mme nke ọzọ ọ pụta ọ na-ekwu ya elu. Mana ife nchọ ka mụ na gị kpaa today na abịa na gift wedding ekwesịrị na mmadụ ga na-ajọji nke a ka iji wee bịa alụ wedding nke a ka ejiri wee bịa alụ wedding. Ụfọdụ na-abụkwa apụta ụbọchị wedding ha asị bụ best man ya ma ọ bụ onye ọbụla nọ na gị weta regista ode ifeko na ifeko ji tumbler glass wee bịara ya wedding. Ode na onye nke anụ ji bucket nwa wee bịara ya wedding. Ode na onye nke anụ ji hanga wee bịara ya wedding. So that mgbe ọ ya ejelu ndị nke a iyekwa ogotekwa that same equivalent that na ogotekwala ya otinyekwala ya reasoning kali na menụ na-eko m n'enu ụwa nọ n'aka nsi wee jee wedding mgbe nkara na east n'aka nsi wee jee wedding na nọdụ ebe na-eme reception na one canopy na one guy man na-eli nri na tebụl na-atamu so nsi ọchanja bịalụ gị reception ofu efele rice ka ibunye m ofu bia a na-ele 200 naira ngwa nwelo na nka mgbakọ ego nni nye m na mmanya inye m tinye elu gị ala envelope mana ọ na-aka mpasi wee wepụta 700 naira tinye na envelope si na equivalent of nni etendele ya ebe a na nkolo onwe m n'enu ụwa isi mgbalie that day na-asị ka ife na-emezi n'aka ụdị reason n'aka men na-akụzi na epụta wedding na ebe alụ mmadụ wedding oni cheke ihe ejigodi wee tendie gị wee maa na olu 1000 naira ọ bụ na olu 1000 naira nke nwe amịa emepụgodi 200 ma 300 n'ime 1000 naira eche enye orientation karị onye aka this guy man ji wee ho ha na bifi batagodi na hall ebe ọ na-eme wedding na ngwa ga-ewenigodi ihe ịchọ iji wee bịara ya dị wedding enu ọ bụ na ihe iji bịa dị wedding enwere isi nwanne ndị akpa obi nọ n'ọnụ ụzọ asị gị ọga tidogodi ọga si ilo na ya na-eme ife ndị ala ebe abịala ime ife ndị mgbu ka agbafuo ịsọ mkpọ gị ngwa nwanne ọ dịzi ka ma na-agba oke speed ọ nwa dị just ka m bụrụ eziokwu na Bezdon na mụ agwụgokwa ka o si adị elu m na-efi ya ịghọtago so ife ị ga-eme na-abịa ịbata itinye elu m alụ ịghọtago maka ndị nwere ike ịjụ ebe asa na asa nọkwa nso na ọ nwere ike ịbata very soon so ele anyị n'ife anyị na-emeta nwanne nọmba ị ga-eji wee nweta m na wee bụrụ 08182 426591 ka m betuo wee gwa gị ịghọtago nwanne kulo down na na-emezi ife ndị ala mkpọ gị ngwa gị 08182426591 ịma ka isi eme ya ọkwa ma agwabugo gị ya na nọọ ịbata hie igbuala ife bụ ọlụ ndị mmụọ akụzie gị bayela mba m kwa na ọ bụzie na ime nwa ife dị na mmụọ ebuchala ya hello nọ there onye isi kaka umpa them for you
mpa nya abụzi m onye kolomense cool down na ịwọba na efe efu na ịmana ngwa men na last year na mụnwa na ECOWAS this year na mụnwa aba ego United Nations mbubatazie gị na narị na mpịasasịa ya na ekwetela ọla n'afọ I tell you now gatinye ọnụ mpa ọfụmakata ga-eman na before ịbata ebe ọ na-eme wedi n'ihe ewe n'ihe ọtọ ị ga-ewenigodi ihe iji wee bịa dị ya ọmọkwa na onwe ndị ya eme edin ajiji alụte n'ime etebikwa ya ayi mpa ibụnyekwa ezigbo uche ọmọdé experience karị ọmana nwere ike igosi ya 10,000 mpa money nọ na mwa na suggest ka eme gị Minister of National Planning, Budget and National Planning. Obodo diwe kosago na negori oti ekom na owede na mpi bụkwa ezigbote onye nkofe ọkwana men nwee ike go wedisi ha ji wee bịa wedding ha banyekwa na the reception na akpọfe the man ọfọ mkpọ gị gwago ebe the man feel na ọmụ ife ọlụ nye na bife bata wedding ya niile ị ga-ewe n'ili ya something n'elu gwa ife iji wee bịa ọnọdụ ya mpa. Hello nwa chimo n'onu nwa mommy nwa baby m keke ime adị m oyi ndịkwa onu ga na-awụ m mmiri oyi n'alụ dịzị ka ọkọọla ende nne nọ na kwaya mba o nọ na kwaya anọrọ m kwaya nkịta nsị ka m jụọ gị ụlọ ụka ị na-eje ka m bido bịaba ụka si na nọ na kwaya onwe dị rekọdụ anyị na-erekọdụ onu gị nwere ya na-arara ụlọ abalị na-eme meditation nwa ka afọ afọ m bụ Faith Chijindu. Okay, Chijindu. Nwa mana ego da afa Chijindu. Nwa nye gị ndụ m na ihe ejide nwunye. Nye gị obi. Ngwa ka nye gị obi. Ka nye gị obi m. Mba. Nye m ya gị obi. Mana ihe na plan na emesịa nganga ka m pụta ka ije na Garden of Eden ka inyekwa m apụ ka nta ọzọ. Amaghị gị. Nne ka ebe isi akpa anyị na-efi ahụ. Ikoyi. Ebe ọkụ na-enwu n'elu. Nwa ọma. Ọkwa ị na-efe anyị na-ekwu. Ka isi wee fụ that guy man si na bife bata wedding ya na ị ga-eweni something na ọmala ife iji wee bata. Ka sikwa ike mana o nwere some people ya wụ na abịa etinye okay like mụ na oge nka pempe. Mọmị anyị nyere anyị ego ka anyị ganye all of our uncle na-eme wedding then. Anyị fụ na ihe a na-eke clippers, bedroom clippers, ndị agba atọ ogologo wee onwe ya ga-eji ya wee menụ na anyị aga azụ ga mepụta ya dị ego dore ya ya n'ime ya. Ewo aka na-ere ọnkụ ga na-egekwa redio kịta ọ na-egekwa nganga kịta maka woto ọ nọ east. So anyị aga wepụta ya like that. So I want na nwere that kind of thing mgbe ahụ o nwere ike anyị aga eme ya then n'aka nke ọ dị mma n'aka nke ọzọ ọ dịrọ mma ọ lukuru like embarrassing. Onwe ihe ọzọ nchọ na achọrọ m inye gị ajụjụ na nganga based on ka m nwee ike ịkpapụtara gị something ka o si ọkwa ị ga-ala ike ya ngwa tụgharịalụ m okwu a na mma ajụ eketa ọkụrụ anaghị akọrọ ihe kụrụ ya ya n'okwu bekee ka ọ bụla kọwaa ihe ọ pụta ilu ahụ pụta ọ pụta na ụta anyị dị kịta o nweghị megide n'ụwa na mpaga ya correct gị akwa ịghọta ọ nne gị onye zụrụ gị no matter what ka nọ under them. Nwa ọnwụ ihe ọzọ nchọ ịgwa eketa mana ọ dịsie ka m gwa my mom na m eduteli ya nwaanyị ọya bụ and enidizi m ịchọ gabana m afụgo ọkwa ya wọk ịchọdebego ọkwa m achọdebego
Ngwanadumma, oh. Happy weekend, Nadumma. Thank you. Ngagi radio show na Hot 93.3 FM. Nwanna nwakwa ife ọzọ anyị na-eme here based on na ngwa gị na nwa dị ife ọzọ nnọ here mana abụla ime ngwa bụ nwa afọ Igbo obi ụtọ. Nwiyo n'obodo. Ngagi radio show Hot 93.3 FM. Cheta na ọ na-abịalụ gị every Tuesday, Thursday na Saturday. Nwanna anyị na-anọ here bụla ọrụ. Ị nwere ike ịnweta anyị na 08182426591 08182426591 ma ọ bụ zitere anyị ozi message na 07080051850. Ọnọdụ ya mgbe ebufe gwa driver niile go nya butuzie gị ka ịbataba. Ngagi radio show na Hot 93.3 FM. Cheta na ngwa go na ekele ọrụ ebe eke. Ọnọdụ ya onye isi kakao mpa choi. Hey, mpaka dị n'enu mpaka mgbalụ gị ya na ka ikweta na ọ na-eme kitikpum na ka ijez udo malova anyị udo malova n'isi onwe ya godi kakao ọ mbụ nna agbọbi ya first time caller. Mba a ga-akụpụ gị aka na a ga-akụpụ gị aka onye isi papa mi pọnwe dị gbualụ m afọ ọnọchi ịnọ Leki ebe a ka onwe dị na mpụta na aka ịbịa tụọ ndụ mmanụ udomọgọ na Toscana. Udomọgọ na Toscana. Oke, nsogbu adịrọ na onwe dị mba ọkwa na ife anyị na-akpa n'efia based on wedding present ka isi wee fụ dị matada ga-eme anụme the guy bụ onye mgbu na ọkwa ọ gbara ugwu the guy mara onye mgbu na ka ọ si isi n'izu ihe ọ na-emebi ihe ọbụla abata n'idu ihe mmadụ wetara taa na bịara ya mụọ onwe ọfụma nna onye na-agakwa kwesịrị ịprịpa onwe ọfụma dị uto na onye m nye na tru na ekele ọlụ eke enye ndị ebe a mmadụ ofu onye ama nọ na-akọzi Solomon ịkọ Solomon anyị nwa aka ọlụ gị Jacob na afọ yi na amụzi ha Italia papa wee dị na mụ achọ ibunye gị uche n'aka mma na ime nwere ife dị na ya bunye mbunye gị na ka a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ ka ihe ọpụta onye isi a na-achụ aja ikpe na-ama ndị mmụọ ka ihe ọpụta anyị na-eme nke anyị na-eme so ndị isi na ya na-eme nwe ihe ọ bụ mean anything mgbe imenwuru something papa wa udo dị efugodi gị mana ihe ije ebe akwụkwọ ụtụtụ ọbụla akwụkwọ mgbede ka nke ife ka ije kpole kaka nọdụmma onye isi Ngagi radio show na Hot 93.3 FM. Nwanne efugo ka o si ada hie onye ọbụla jos na-ekwu mana mụ a na-erizin godi imagine godi na ọmụ abụ nwiyo tinyere alụ na reception as ka m bịalụ my guy man wedding na-ewe tinyere m ụdị ọda ahụ ọnọdụ ya Nuyo. Mommy. Nuyo. Mommy. Nwaanyị ka ime. Na nsogbu dịkwa n'elu ụwa nke a na-etuzi onye ọbụla ma ọmị atọpụ ihe kpọrọ nwoke na-akpọ n'elu ụwa anyị atụkwa aja n'isi nwunye ihe mana ndị a na-akụba n'onwe ndị na-ekpuchi ihe mara ndị bụ nwoke mara ndị bụ nwaanyị anyị atụkwa aja n'isi nwunye na-agagharị n'ụzọ ama m nọ mana onwe bụ mgbe e mere onye isi something na ntị ọ dị ka mere eje ka emekwuo m ihe na ntị na maazị m nke nna anụ ghọta ebe si abịa onye isi mpa gwara anyị afọ anyị na-ebe isi akpọ onye isi afọ anyị na-ebe isi akpọ afọ mbụ onye na-eche n'Ikorodu na-akpọ onye ma n'Ikorodu onye isi maka ka ndị Ikorodu ma na-efi a udo ebe ọ bụla doro na-agasịrị were nwe ihe na-eme m confirm ngwa tinyela ya ọnụ na maka onye na-aga ojide akpa ya aka ha da-ama ama mana amalọ ndị a na-eze mana ndị a na-eze maka onwe fa
ihe ga-awọ iwe ya ọzọ. Not for you. Ọ bụrụ na ịmụrụ anya n'obodo ụmụazị aticha gị iwọlụzie Adam and Eve iwọla Adam and Eve gbara ọtọ n'elu ụwa na-agbagharị mkpamkpọ oge mgbago patiela ya ọnụ ihe na-ekwu agago m wedi na na-ekwu nke gaịman nke a si eme nke ya ọ ịbata ọ na-enye gift gịnị ka ọ na-echekwa n'obere plastik ka ọ na-eche mana ọ bụrụ na ị weta ọtụtụ white envelope ọ ya atọ pe ya ekwu ihe nọ n'ime ọ bụrụ na ego nọ n'ime ya were ego debe n'ime akụkụ ofe ego ọma na oriri ihe ọ chọrọ inye gị nwa m na oruru ọ bụrụ na ị wetara ihe nke 500 enwekwa ike were dị 500 nye tie gị azụ eziokwu ka m na-agwa gị ya ị asị na onye nke anụ a bụ lọnchị nke ọkpọ ọbụla wedin ọ bụ ịchụ ego inye 500 ma inye gị na-erigo 500 ọ tọpụ ya na okwere dịka ihe tie gị azụ lọnchị nke o mere o mee ụfụ na ọkarịrị o were edebe n'akụkụ were plastik ọ chọrọ inye gị nye gị egawara o metere envelope akaụntụ eburu wee ekpopụba ego envelope ejibe ndị dị plastik n'ụmụ ihe ọ na-eghe ana na orie ihe ọ na-enye gị onye tekwe gị azụ obebekwe ka ọ fọrọ gị onye etere onye ọzọ nsogbu dịkwa mana onwe dị na ụdị ndị wedin anụ nwanne ya kpọkwa m na ụdị wedin na mmụọ ya abịakwa dị ya gbapa elu gị fim agaghị eme ịchọzi ka mmụọ kụọ gị oti kwa based on ajụ nchọ ịjụ gị mana onwe dị nga gị gbara redio show Hot 93.3 FM nwanne mana tata bụ Satọde mgbe anyị ji ewetara gị gwam na okwu ntụgharị onye ahụ isi ala ike ya gị bụ nwa afọ Igbo nna agwa gị ya na imenwuli ife dị na ya Joseph ị ga-eme bụ itinye alụghị ya ebuchara ya bombo gwam na okwu ntụgharị ọ bụrụ na ị menwuli ya ịdọ ya alụ ọnọdụ ya hello ndị ya ada anyị gaghị mere redio show na Hot 93.3 FM asa nwa dị ka achọ nwa ọma ka ewe gị na na-enyozikwa gị enyo ije ọsọ ịhapụ m ya eje gbachala anyị ebe ese m na ejikwa na-eme nke a ahụ m onye dị nsọ adị m nsọ na omeme ihe ndị a niile ịma na adị m nsọ ofu ụbọchị na-akịrịkata ga-agba n'ilu ụbọchị Chukwu ga-akpọ ndị nke ya oku ọmụnwa ga-aza first. I'm telling you ọmụ ya nọ n'iru oche ndị dịka gị 1 million and mana mmụọ ga-anọ n'iru oche maka adị m nsọ anọ m eme ihe ọjọọ ana m ege ebe ọjọọ as ambassador ụmụ iyo no as ambassador ndị dị nsọ mụọ onwe m ka m na-ekwu ịmakwa ka m si wee kwado ka m bụchalụgodo okwu ọnọdụ ya ehihie ọma onye isi dadị kakao mpa kpoyi ọkwa nye mara ayi mkpọ gị mgba ga-agwara m gị onye a na today ka m na-akụ edela mba na eyi na-ekwu n'ọnụ ebe a onye United Nation kwa abụzi na ECOWAS na anọzi na ECOWAS United Nation ka nnọzi kịta ayi on point na clearing and forwarding nọ ịbata mmụọ dishi elu gị burukwa na ị na-amụzi amụ na based on New Market Road Egeti na Ajasa Opiwek ebe niile ahụ bụ ogbe anyị na afọ ọ folocom ọ bụrụkwa nke a na-achọ Belgium ya folocom direct ifu na ọ na-atụ mmanụ anyị mkpọ gị ngwa gị na otu ada asụ ọra na asị m ka mpi ọnụ dị ọkamgba na-akpọ ọkamgba Christopher ịdọnyegodi mpaka ebe isi akpọ anyị eti ma papa na-akpọ papa ndị clearing and forwarding na ịmara afa onwe nwa nsi UK wee tụọ n'ala ma m ga-esi wee clear alụm ya nwa ọma unu a na-eme clearing nwa ọma na papa ka mmalụgodi na ịdị egwu gị na ụmụaka na cheki afọ iyo ịmazi na ọka esi wee zipụ anyị enwere ka izi nwetagoro ịkara iduga ma ọ na-ege
nwa na-ajụzikwa onwe m ịnọzikwa ozuzikwala ezu ka efi na-emezi ifuzie nwoke ibe ya na-akpọ mọmị esi na-echọtago everybody na mọmị nwoke mọmị nwaanyị mọmị ọkọ m na-alụ na ịma ka o si adị mana ya weekend na so nwa na-achọkwa ezu mpaka ka o si obodo gidigimbim toto gaga ịdị egwu mpọkwa ifu ka isi wee kwu na nke ka isi wee fịa na ọ na-ebialụ mmadụ wedin na ọ sị gị wenigodi ife iji wee bịa wedin na dọ ka ị ga-esi fụda amata na ede amata elugo m ede amata since na-echekwa ahịa ewetago na mụ a bụchakwara onwe m na pachara onwe m jewe wedin ritekwa na gate asị m na nweta ihe njiri bịa na m ga-enyekwa ha azụ nye ị ga-egosigodi ha na ngwa abụ oto nọmba 10 agabe m aka wedin achọkwana m ego ya agabe m aka wedin mụa ga-emegodi ilu ha kọlụ ozugbo mmelụ ha kọlụ mee na-adọnye ilu emebe mkpọtụ nche ha azụ one time ọ dịrọ possible ọzọ ahịa bata aka gara ire goyi na abịazi imegide goyi ọkwa ntinye elu ha alụ menụ mbi ozugbo anyị agbanyụ egwu DJ na-agụ na-adịkwa egwu anyị ebidozi egụgbarịa nzọgbu ihe m ga-eme m ga-agba dị nnọọ jisi ike nnọọ chọta ebe MC nọ si anyị godo mma eke ka m were tisa ndị mmadụ gwa nke anyị bara n'ọbaza asị na iwere maịk isi onye ọbụla nwanne mmuchi anya mụnye ya enweta anybody here na nwanne mkpuchi anya mụnye enweta anybody here na ekweta na ọ na-eme ozugbo akwa mgba gị kọla ya akpọ gị ngwa gị na ihe alaike ya ma mkpadọdụ mma ego bekee gị jeje mbe gị je ma ọ na-abata gị ọnọdụgo m n'oche ihe anyị bịara ebe a wee ile ahịa anyị kpọsa ha gị mkpọsa nke m ọ na-eje ile nke gị nle nke m mfịa gị aka na-azị fịa maka na-azị wata 5 and 6 ka mụ na-asị gị wee dị glua dị n'etiti mụ na gị si gị na trela ọbụla ama mba n'etiti ya ihe ọbụla si na ọ ga-aba n'etiti ya ngwa Holy Ghost bupụ ya n'ụzọ Holy Ghost bupụ ya n'ụzọ Holy Ghost bupụ ya n'ụzọ anọ m na-ekiri na-ege anọ m n'ụlọ ya ọwa eziokwu mana abatago m maka agwara m unu agwa si ihe ọwụna anyị na-eme ebe a na nga anyị gwerere show Tuesdays, Thursdays and Saturday mego bekee abatabe ngwa gị eziokwu ozube ezu ego iji eje mba ego hụrụ n'anya ego iji anya isi mana abatabe na show nwanne tido buru ọsọ just na-agba ọsọ na-asị no it's not complete mana abatago m ka ọ ka m kwere gị nkwa that's as far as Jehovah liveth awọla m pastor maka onwe ihe m nọ na-afụ na ọdịkọ Facebook onwe ebe nwaanyị na ofu nwoke nọ na street na-emekwanụ drama nke a si Holy Ghost nke ọzọ si bupụ ya n'ụzọ nke ọzọ si Holy Ghost nke ọzọ bupụ drama na-eme mana nke ahụ dịgodi asị m gị na ama abatago anọgo m n'oche ese si ka anyị na-eme ihe anyị na-eme nke taa ụbọchị anyị na-eme gịnị anyị na-abata n'ọgbọ mee gị obi ụtọ ịghọta ka o si eje onwe ihe ọzọ hello okay 08182426591 ọ ya ka wụ akara ekwentị anyị onye nọ dị ya okay nke ebe unu jezi hello ehihie ọma anyị ekelekwa gị nwoke ọma ego diva nke ije eme ọnụ nke ije eje mba nke ije anya isi mewe nwunye onye duwis mejọ che si gị ka ewe gị ga-abazia na moto ọzọ ka ewe ka m jụrụ gị ha nke gị nsị gị ka ewe how are you kịta ka ị bịa ngwa jebezie ebe ị na-eje onye isi kakao mpa oyi choi na pepe toto gaga too much. Ọ bụrụ ibu moto ibugoro venza mpa ọ bụrụ na ebula anyị ndị wee n'idolo foundation na-abịa kụọzi nke onye ọbụla ebili I tell you, perfect baby. Ọba na-achị tọmagịdị. Onye ọma ụba na-eze mmiri ụba na-eze. Ụba ka ndị agịgị ma na-efi a.
Aba na-atakasị anya. Onye ọbụla na-achọ nke ya aba na-abịa. Mgbe ị na-efe anyị na-akpa na-efi ya na ka isi wee fụ dị maka onye na-eme ụdị ha afịa kọpụta bụrụ wedin ka ọ bịa. Of course, it's like that now. Oh, buying and selling. Now, why did he just get with this from all the geeky get with pay? Do one of the common money that way, now, quite often, my party. Yes. I was the Macana wedding. Anything, my people, to me, I call you. Go away. Yes, but I got some mother that I was doing it because na Diego. Na Diego band. Of course, it's like that. But when I be a bomb of my own way. Okay, but now we can. Pirus in Ghana, the other guy man who were made that in wake up on and young with Jago men what they were written. What I gonna and the no go her contribution based on her Kawana to go to her Kawana wedding well. So no one ever feels need like a mother be a badosia by a one of them by no one if 18. So no one actually what the format engage well the business transaction based on launching for a wedding. Wedding wedding. Nigerian dictionary. No. The man I told my name when I father go from my God. Oh, okay, wow, how can I for my own understanding? No, I can't say what here. Oba, okay, that Oba, oh, they not the man. Who I know watching the Kenando Ebe, oh, buying and selling. I give a radio show Hot 93.3 FM. I only HTM now based on Oku Winite now. Okay. HTM now 20. I think that was 2018. Eben Lulu MC na wedding no mother na nature. Na Sharon Hall di nature. So Olumba na my reception. My come mother refer to the young man. Bata oje heje go ka bata na akwadozi ka ebido reception ka ndị mmadụ bata. Osi biko si kpọọ onye bụ MC. Mbialute. Imo ya ga kpọpụta m now. Imo ya this guy man gwa. Asna again. Na guy spend the ezigbo ego na wedding now. I need me recover ego. Say what? Nsi adi ya agwa m no launching ka mbi ime MC no. Aha, ki we makwara ma. Hello. Hey yo ma. Pounds and dollars anom ofume fugono. Udo do chigebe ni ne magosa adu now. Asuna. Hey, oi sinao, joy. Hey, pe kalile egwu na. Onu aka na agbalu mbọ n'enu. Okay, ma as never yo afugo na ngada ngesokwa lupu. Agofolo yi. Awole ebe nneje. Hey. Onwa debe nke ihe ọzọ na alụ na Lagos. Ni mana ngwa gị na menwela aka ọla ọsọ nga dobe m here na-ekwu elu na wafọ yi. Udo na na-afụnyere gị na. Pa na-ekwu elu gị n'enu ụwa Chineke na ndụ ebe amem. Tere m ndị standard. Ị na-ekozi point na Ovelon. United Nations na. Ọ bụ na aja ya aja anyị anaghị aja nga na Ovelon anyị nwere this point. Ị mara nga na onwe bụkwa buying and selling na ọfọ yi. Ịmazi na enye ndị. Nke a na-elefu wewe na. Ai, mgbago. Nwanne ka eko si adị na. Udo everywhere na. Gwana ebe isi akpọ Mesdon nche ịgbanye tiketi na. Ọ chidera isi ma alaba na. Kịta ka m bịa. Chidera ka ekwan maka parish anyị. Ọ na-adabakwa? Na ụmụaka ka dị nke na a na-echezi June na. Ọkwa June na ihe eme the church official. Ayaghị ma zụọ ụmụ ihe ya dị ebe a achọrọ dị ịma na. Mba sọsọ ụmụ asa ya na-abịa maka onye ka eji baa ya. Okay, mana anyị na-achọzi catkiz na anyị enwetabeghị catkiz. Anyị enwetabeghị catkiz mma ewepụta time. Anyị afụlọ catkiz anyị eme ọbụla asa anyị eme catkiz. Okay, na udo na. Ọ bụ na ịbụrụ ọkwa catkiz mbụkwa saba bụkwa catkiz ndị emebi dị sis. Ka esi ka isi azọ ị na-achọ ịchụpụ m na parish ma ị na-enye onwe gị ọkwa mụ na-enye ọrụ. Okay, sorry sir. Aka m dị n'elu. Ọkwa ị na-efe anyị na-akpa maka wedding gift. Na-anụ na onye mgbu na. Ọkwa onye mgbu ka ọ bụ. Maka nke ebe a nwere 2x2 iche. Ọkwa ndị 2x2. Chibo.
ọ sị na ọ ji ebe ọwụrụ 2x2 pịaka nke a ma bouncer kwenu ka ọ baa n'ime the venue ọ ya edumenụ tinye alụ na ya ọfụrụgo bouncer ịghọtala ya na-agwa na asị ngwanụ na mmadụ sị gị na ọ ya emeela ịkọlụ na ị ga-agba ọsọ hie asa gị na mmadụ emekọtagonugo ihe ọ sị gị na mma agbapela fim na ị ga-agba ọsọ hie mmụọ na-aba ebe a na-agbape fim maka enweghị m ike imegide ihe donye ilu n'ogbe mebe mkpọtụ mmadụ asị gị so ifili na ngwa no chenu m agwa gị ihe mmemme mba na that kind situation ọ bụkwa na mba that kind situation ọkwa na hia na ma akpọtụ gị n'ekwentị si gị batanụ maka ndị nke na-enwe m ndị nwekwa 2x2 bịa kịzi ha ka esi eme 2x2 mana ọnwụ nke mụ onwe m enweghị m ike 2x2 mana enwe m ndị nwe 2x2 enwe m men enwe m kone ịghọta ya dayo ndị ya dayo papa Ngozi na mama Ngozi ndị ya da anyị hapụnụ telefon nọmba daalụ sọ hello pounds and dollars anyị nọ mma obodo nọ n'ugwu obodo n'ugwu nsọ ka nọ na based on highness ogbe m ke na-akpọ ọkwa DNGS ya ga-esiri esiri ije gwu ọtụtụ anyị akpọ gị nwanne ndị gbatakwala obodo nwanne m nwa jos nọdugodi by 28 egetin wee si di emegide ife manụ m si n'ihe ejezi ọrụ oyibo based on n'ihe eje bọị wee tido gbara eziokwu abịa nkwụ unu mpa imere nke ọma na-enweta ụlọ tabizi gasịa wow ọ sị na nke a ozizi ka ọ na-emete yes mba ya akụpụrụ gị aka na ọdịla efere makwa ihe bụ igwu mmiri mmiri na-asa agụ na-asa wee bata anyị nọ na depo oke ị nọ na depo akwa ebe ego na-abata ọnwa ahụ dị gaiman izizi onwe nwa ntụ from UK nwa ọma anyị emekwalụ m ya clearing n'ebe ahụ ego one ka unu na-ana asa mgbe ị bịagoziri amalibe mere manụ na na-emekwa ụmụ nwa clearing asa nọ na ịpụta na amalibe mere nna asa ka anyị gbanyụọ ọkụ ka anyị unu kwesịrị ịkpọrọ m egwu ka egwu ịchọ ụmụ eburu Igbo na ọ bụrụ ọga polisi tinye m ka m ji nwere aṅụrị na zoro ndị obodo mba anyị ahọrọ ofu na ka ekwanụ ka o si adịrị gị ịhọrọ nke a họrọ nke ọzọ wee n'ofu na zoro nọ n'ọga polisi daalụ sọ gị nọdụ mma o udo dịrị gị nga anyị gwere redio show na Hot 93.3 FM ka wo gwam ebe anyị na-asị gị bata ka anyị gwuo egwuregwu nye onwe anyị obi aṅụrị maka ịlụ ọrụ from Monday to Saturday okwu Saturday ga-eme gịnị ga-ezuo n'ike gịnị maka ụwa awo ofu nje ịghọtara that kind thing ịma mpụta lụwọlụ si na ịma nzu ike si na ịma weta nganga Igbo wee nye onwe gị obi aṅụrị ha gịnị dị pụta ka anyị mee ka anyị na-adị eme na Saturdays nye gị obi aṅụrị ego bekee gị jeje mbe gị ji anya isi asa na enye gị sweet enye gị honey enye gị sugar hello oisi monsa choi papa wa nene ụwa Chineke ọkwara ife ọzọ mpụta elu na ọ ka a na-achịkọ na-ahazi ego bekee pounds and dollars baby ekele m gị nwoke ọma ka ịkwanụ udo dị mempasa ọ dị mma ka ahụ kwesịrị ka o dota nwa aba na-ego ndụ ezigbote nwa aba abatara m leti ihe unu na-eme na nke ị na-amacha like this na mma ha yakwalụ gị ndị ga-amụ ma ịda ya ma ha yakwa ndị ga-amụ ma ịda dị gwam na ama nkwụọ gị jugodi m na ka ihe niile wụ ka anwa mgbada ka njụọ gị nke a na agwọ apụghị ịmụ ihe toro ogologo ka ihe ọpụta oluo agwọ apụghị ịmụ ihe toro ogologo agwọ apụghị ịmụ ihe toro ogologo
Amamonka. Fugonia now. No, ọkwa ifuge. Bangwa gị na. Enugo dia. Bangwa gị ya waka n'ụtụtụ ọkụ edole ya. Gagi radio show Hot 93.3 FM. Asọm ihe ikwu mgbe ịbata na ịbata efi ama aka n'azụ. So, megodi ya. Kai pop break. Ongi ka sinam na. Kai pop break, kai eje emergency session. Aha, abia. Anda kai jo mucharu go mmiri ma na afi ma na after ya continue yotago. Ngangibo. So potokwano. Onye police ama n'ọzọ. Onye police ezizina. Hey, oyisi nego na mpa na-ekwu elu gị nke ikpeazụ. Onu gị abụgodi bedroom flat godi. 2 rooms and parlor ka onu gị adọnye godi. Mkpọ gị ngwago. Kakao nna oyisi. Ọgụ a Igbo. Hey, mwa bụzi Igbo bụ Igbo based on ọha na eze ndị Igbo zi. Igbo bụ Igbo. Hey, mpa ịkpọfego m na-efi ya wee dị mpa kakao mpa mwa na-ekwu elu gị Italian man oyisi kao. Anyị na-awụnyere ya aka. Ee, nwa na-awụnyelu gị ọnụ na steady nnọdụ ihe nna awụnyelu ụmụ Igbo ọnọ nna Ife dị ka ya aka na ụgwọ ụmụ Igbo. ee mpa ọkwefu ọnwụ ga-egbu gị disie ya jee mana ebe ọ ya eje kịta Ịma ka esi ekwu ya. Ịkara isi ọnwụ ya egbu ya disie ka ọ bịa. Ka esi ekwu ya. Awụrụ obodo ọbụla nchi iwu ishi bad mana onwere ihe ga-eme idisie mpa. Ịma ka esi ekwu ya. Chocolate na akwụla otu ahụ. Onwe ihe m na-ekwu mana ana m akụziri ya ka esi ekwu ya. Maka ya nwawo onye obodo ọ ma ka esi ekwu ya. Mana national television ka. Mana aka m hapụzie. Milion obodo. Oyisi mpaka mgbaalụ gị 3300 now. Milion obodo. Ka mgbaalụ 3300 ịnụrụ ụdị ya ndị napasigo nna ha na-eweta ọkụ mmụọ ya agbanyela 3300 ị ga-ekweta na ọ na-eme na Ịgba ike ahụ ka o wee dazie n'ụdị ike n'oge solife anya. na mmesi eme gịnị mpa Mana ịgbacha AK-47 ekere anụ ya ọkụ ka ọ wee daa n'ugbu ọ daa bim ka ọ wee bụrụ ife gburu ka a na-eme. mkpọ gị ngwago onye isi kaka onesi wee fe na mmemme gị parishioner na Daughters of Zion anya nụ anyị ebido na July. Mana eziokwu na ekere ọrụ mpa anyị nke anyị ga-eso wee mee. Agwa nke ya na-alụ n'ụlọ ụka ha. N'ọdụ Chukwu ka a na-atụrụ ọnụ, ọ bụrụ ọnụ nwunye ka a na-alụ. Ọkwa nna agwa ya ndị mmadụ mana ha na-afụta ya na nwunye o na-eje ipotoli ụwa na nwunye o na-eje ibulu ọrụ mba na ihe anyị na-ejekwanụ bụ ọrụ ezitere anyị n'ụwa ka anyị bịa lụọ ka anyị bịa na-agbasa ịmago n'ezi ozi ọma Ka onye ziri gị ozi ahụ. ụmụ nwa na-adị happy. Ka onye ziri gị ozi ahụ. Ya pontifical order. Pontifical order. Mama kone from Rome ka the order si wee bịa ka esi ozi ya. Order from above. From above na ọkala ya na-agụ ego oyibo. Akụkọ ụwa ka ịkọga. Ihe a bụ ozi ịdara. Ịya sịkwa. Ọ ga-abụ ozi aka ụmụ iyo nwee ike na-apasị ozi otu ọ chọrọ ịghọta ihe na-agụ. Ọ chọrọ ịghọta ego bekee. Achọghị m ịghọta nke ahụ ịma na ịmago onye kwesịrị ka ị mara already. Na akụkọ ọhụrụ na ọ na-edo m anya no matter how iji kọọ ya ọma ndo m anya. Ma nghọta ya. Anya because na igbugodo ihe ewu na-ata iwere oche taa iwere egbugodo ife dị nche mma tiize ịma na atatụ ụba atatụ akị atatụ ife egbu eriri ịghọtago otu anyị si na ị ga-achọgodo onye obodo aka n'azụ o nwere ka anyị si wee mechala ya kịta anyị na-egbu egwu gị na onye ejọs ulo ya nso elu m ya nso tapụlụ kọrent na national televu ka ịmakwa ihe na-akọ ịmala ọkụ eletrik na onwe ka isi welu wine ọshọkụ gị ọ kara ọshọkụla m na agba m slipas n'ụkwụ nwanne m na Satọde imetegwu ya na maazị ka o si adị elu otu echetacha aka na adị imeteze ekede ka agbatu ụbọchị anyị mesie nganga kịta mbuluzie hosel
ọ bụzi retail ịma na ihe m na-ebubu bụ retail kịta wholesale ka m na-ebuzi ọ dịwazie na Tuesday afternoon anyị potoligidekwa ụwa oluo Tuesday n'afọ anyị na-ebe isi akpọ mpana anyị bịazi kpọfebe onwe anyị nke ikpeazụ mana eziokwu na ọ ihe dị mma na mkpọ gị ngwa ya Ugorok ọtọ worldwide. Ugorok onye ọma ugo asa ọkwa nwa gị ugo njem ọnụ anọ m anụ ka ọ si ekwu okwu mma na ezigbo mmadụ Ugorok si na ọ ya amịcha ka chocolate dịsi ya ọkụsị ya abịa gbogo dịsi ya mba na-akwaba mba gbasa aka nnọkọta mmanya aka ọ maka echete aka na-azụ nke m bụ nke m akwa nke bụ nke enwe isi onye nwe agwụ kpara agwụ onye nwe ụgbọ agwụ bịa obere ụgbọ agwụ na-emere maka oge anyị ka ị ga-eme ma ọ bụrụ oge bịa wedin mmadụ nye gị ụdị kọndishọn ahụ na ị ga-ewenigodi iji wee bịara ya wedin elu ka ife ị ga-emegodi nna anyị ma na anyị na-emezi kịta ndị anyị imekwe dị ọda saịdị ma atakata ga-emanụ gọz na obi adịghịzi gaasị mma ụfọdụ na-agba ọbịa wedin ericha were kwa inviteshọn tie ya n'ebe onye si ka ọ bụnye iji domestic gọz na ndị obi ọkpa ọkarizi ya na anụ gba aja ọsọ agba ya aja egbe adịghị with experience ego okechọ ndị a meghị ihe like this echefuo na akwụrụ ụgwọ hall akwụrụ ụgwọ MC onye chere uche nche a nwanne m ma ataghị ụta too much ezigbomen ihe iji bịa ewee mara ebe a na-ebido kea ata nke iruo na ya adị metụ envelopu anya ọ dịka ekpe ego ha nke nwanyị ịghọta onye dị ka iji wee bịa ada ma atacha ya ụta na ada so na imekwe ede ọra sadị nwanne akwa onwe ya ka ọ na-adụ medịsụ ga-asị na ọ ga-erie ka aṅụọ ka ọzọ onye bịa na mmadụ okeja kwesịrị at least ime ihe ọcha ihu ọfụma ịghọtago n'otu aka o kwesịrị ịdị Ugorok onye ọma nwunye onye obodo ego bekee Ugorok m chọkọm igwe m Ugorok lewenu m look at me jiri mmemme ihe chọrọ gị ihe ọbụla chọrọ ebe ọbụla masịrị gị jiri mme ihe masịrị ya were ego m go already ọ fọzi ihe mmeji ga-eme mana amago m ihe mmeji ga-eme already mmekwu ya na national televu mana otu a ka ọ ga-adị na ọya dịwa ka enwe ama ya nwa mara mma nwunye onye obodo onye isi kpoyi anyị ga-afụ n'ebe anyị na-afụ na enwe ebe anyị na-arụ onwe dị na Baida Junction anọ m ya stadium ngwa nna na-eche nga gị bụ radio show Hot 93.3 FM nwanne fugo ka o si ada hie na sọsọ ife anyị na-eme bụ ịkpọfu onwe anyị nwere ụwa anụnwa abụkwa na ịpụta ịdị serious ịdị too serious na ụwa anụnwa echi ịmụ ebe ndị na-adị serious na-anọ iruo na mọchụarị ebe a ka ndị na-adị mana ọ bụla ala na-ede ndụ nwanne na-enwere ya nwere maka na ụwa bụ ofu mbịa ka a na-abịa ịghọtaga iru obe Chukwu ya ekwebe aleluya mana kịta anyị nọ n'elu ụwa ka anyị na-enwere obi aṅụrị ịghọtago mkpọ gị ngwago agwa gị yesterday today ka m na-akụ gị ya na ọnọdụ ya onye ikpeazụ eyi ọ gbafunarị ya mana ọ dị ka onye obi gba wee bata maka ya na-anụ kpukpu achọrọ ibili ka mgbawazie egwu ịgbaba egwu ọ na-akụ onye ikpeazụ hello nwa ọma hello ehihie ọma nwaanyị ọma ka ị ime ọ dị mma ego bekee pounds and dollars baby ehihie ọma nụ ekelekwa m gị ehihie ọma asa kedu afọ gị na-ebe isi akpọ nwa Adịde na-ekwu Adịde ezigbo mmadụ Adịde ka weekend anyị adị ka ebe m ma agbagote mmadụ na-eke nwa ọma
ike na adịgo ka ọ ya adịlụ. Ya ị na-agba m anụkwaghị m this weekend ya njebegodi ile onwe m. Mba ọ bụ otu ọnwa. Ngwa nwere ka anyị kọọ n'ubi onye anyị bịa ka ife ị ga-eme ma ọ bụrụ na ị bịa wedding reception mmadụ asị gị wenigodi iji wee bie enu ka ị ga-eme dị ya. Mba ọkụ ihe na-eme ndị wedding reception mmadụ si wee n'ihe njibi enu makwa wee n'ihe njibi enu. Na gị nwa anabakwala onwe gị. Nna akwa ndokwa iru ebe ndoro ndokwa azụ ebe ndoro iru naliela onwe gị. Mgbe adịde taịm anyị agafego asị gị anyị bukọlụ ngwongwo anyị na nwaanyị ọma. Ngwanụ ka ọ dị ụbọchị Tuesday. Yes, ka ọ dị Tuesday anyị awụchikwa here full time. Ego bekee ngwanụ. Thank you very much. Ekelekwa m gị. Daalụ nwaanyị. Bye. Bye. Na-aba n'omisa agwụsigo asị nunugo dị a. Ekene dịrị Chukwu. Ị ma na ọwụ na m jere ụlọ akwụkwọ ebe ije seminarị ọkwa seminarị ka ije. Okay, ịma na o nwere esi wee tụmachụ na seminarị. Achụghị achụ. Ebodo m ihe Ka m sikwari. Ka m sikwari no wonder. Ebodo m ihe memelo mana emesigo na ọnya ka ndị Rome pontifical ji wee Udeze ka etie fada. Pọpọ gị gịnị? Na-emegbu m emegbu. Anyị achụkwa gị achọ ebe ahụ ma ijekwa emechekwa wee baa. Isodu backdoor wee baa. Imunye bodo m. Achọrọ m ịma onweghị anyị ebodo gị ebodo ma ọ bụ ihe maka ụmụasa. Abịa sị m na mbịa na-enene sista. Ekwuru m ya ekwu asị gị na ama m gị dịka aza aka m like this. I know you like the back of my hand. Onweghị dịka ebodo gị ihe ahụ ebodo. Onwe nọ m n'ime anya. Ngwa ka m jụzie gị na national television imere ya ka imeghe ya. Anọ na-enele onwe m anya. Yes or Ụna nsị ene gị anya yes or you say. Adọwagode mụ na gị azụ na ọtago na. Mana ịma na mụ asa nwere ike die ya mana mụ eme ndị. Enwere ike aba mụ egbuo 2 by 2 ozugbo. Anọ m achọ okwu ịmaba. Enweghị m ike okwu na ụka. Ka Ego Diva KAEGODIVA pụta na-asị olu bekee nke okwu bekee ihe niile wu bekee na anyị nọkwa na 24th century hapụkwa o. So ka Ego Diva ka ihe eji enweta m na Instagram KAEGODIVA. Chọọ ifiro mama just go there. Ọ na Facebook the same thing. Mana nweta m na Instagram inwetego m ebe niile ọzọ ka ọ dị na Tuesday mgbe anyị ga-abịakwa ọzọ biko nọdụ mma maka gịnị achọọ m ka m na-enweta gị Tuesday, Thursday and Saturday maka achọọ m ka ihe dịka gị kọm ka ọ dị mgbe Tuesday anyị ga-abịa ọzọ. Nwanne chọta nganga na Facebook nganga Igbo na Twitter nganga redio, Instagram nganga redio, TikTok nganga redio. Mụ na onwe nkwazi onwekwa ife ọzọ nji onwe m eme based on na m nwere ọfịs that side. Ịkpọọ mụ na Nwiyo, chọọ m na Nwiyo NWAIYOO na Facebook Nwiyo, Instagram Nwiyo, TikTok Nwiyo, Twitter Nwiyo, ebe ọbụla Nwiyo. Nwanne onye afọ taa ka afọ echi ka emesịa. Nganga Igbo. Nganga Igbo. Ọsọ pụtakwano.